anyị na-anabata gị ọzọkwa na agba nke ọzọ na ihe ngosi nke GCK kwa ụbọchị, nke ebe anyị na-ahụ ike nke Chineke dịka a na-anwapụta ya, nwapụta ịhụnanya ya dịka egosipụtara ya na ọgbakọ nzute ozi nke gara aga. Onye Chineke ji akwa ngwa ọrụ n'ọgbakọ abụ Pastọ Dr. W. Kumuyi, onye gbara ngalaba na ịgbasa oziọma nke Kraịst. Oziọma ya bụ nke na-ezu ụwa niile ọnụ, ọ bụ nke ga-emetụ ndụ aka. Ọ bụ onye na-ezute mmadụ niile ndị na-achọ izute Kraịst. N'ụbọchị taa anyị ga-ahụ ozuzu oke nke ịhụnanya nke Kraịst dịka ọ na-abịa. Anyị ga-ahụkwa ọmịiko nke Kraịst. Ọmịiko nke Kraịst. Kraịst bụ onye jupụtara n'ọmịiko. Ị ga-ahụ na ọtụtụ ndị ụbọchị taa na-eche na ebere adịghị na amara adịghị, mana amara Chineke na ebere Chineke bụ nke zuru oke. Ị ga-ahụ na eziokwu bụ nke pụtara ihe dịka Kraịst na-anwapụta ọmịiko ya. Ị ga-ahụ mmadụ nwoke ahụ ka anyị na-ahụ n'ụbọchị taa bụ onye ndụ ya jupụtara n'ọrịa na nsogbu na ndụ alele, ma Jizọs Kraịst gosipụtara ọmịiko n'ebe ọ nọ. Ị ga-ahụkwa na ọmịiko Kraịst bụ nke ọ na-anwapụta nye mmadụ niile. Ọ bụ Jizọs Kraịst hụrụ ụwa n'anya, ọ chọghị ka onye ọbụla wee laa n'iyi, naanị bịakwute Kraịst site na nchegharị. Ya mere n'ụbọchị taa, biko ebe ọbụla ị nọ, ka m kwukwe ya n'ụbọchị taa, Kraịst chọrọ ka gị na ya nwee nwekọ. Chineke chọrọ ka gị na ya nwee nwekọ. Chineke achọghị ka ị gaa n'ọkụ ala mmụọ, kama n'ihi na ọ chọrọ ka ị soro ya nọọ ṅụrị ọṅụ, ka ị soro ya nọ n'ịhụnanya. Ya mere biko enyi m, dịka ị na-anụ n'ụbọchị taa, dịka ị na-aṅa ntị, biko kwee ka Kraịst sachaa obi gị, mee ka ọ kuru gị dịka nwa, kuba gị n'ụzọ ya, kuba gị n'ala eze Chineke. Biko soro m lọta bịa ugbu a, bịa ṅa ntị. Onye ekpenta onye leliri anya, mana Kraịst nwere ọmịiko na-arụ ya n'agbanyeghị mmadụ ịbụ onye chụpụrụ achụpụ, n'ihi onye ịbụ onye ajụrụ ajụ. Eleghị anya ezinụlọ gị ajụwo gị, ha sị ha achọghị ka a sị na ịbụ onye nke ha n'ihi ndụ gị, n'ihi ihe kwuru banyere gị n'abalị ya, ihe papa na-enweghị ike ime, ihe mama na-enweghị ike imere gị, onye nwe anyị ga-eme ya nye gị. Ọjụjụ niile a jụrụ gị a ga-akagbu ya n'abalị ya. Ị gaghị abụ onye eleliri anya ọzọ. Eluigwe ga-aṅụrị ọṅụ n'elu isi gị. Ọmịiko nye onye ledara n'ala. Ngọzi na-abịa n'ụzọ gị. Enwere nzọpụta nke dị na ngọzi ahụ. Enwere nnwogha nke dị na ngọzi ahụ. Enwere ndụ ọhụrụ nke dị na nsacha ahụ. Enwekwara ime ọhụrụ. Onye nwe anyị Chineke ga-ewere gị elu. Ọ ga-akpụgharị gị. Ọ ga-akpụgharị gị. Ọ ga-eme ka ị dị ọhụrụ na ụbọchị nke taa. Nsacha na-abịara gị. Ịbụ ori onye na-adị ọcha, ibiwo ndụ na-adịghị ọcha, isowe otu na-adịghị ọcha, ilewe onyonyo ndị gba ọtọ, ihe ndị ahụ wee mebie ndụ gị. Mana ụbọchị taa, onye nwaanyị ga-asacha mkpụrụ obi gị, wee sachaa mmụọ gị. Ị ga-adị ọcha ma n'ezi ma na mpụta ma n'ime, n'aha Jizọs. Ma cheta ya ime dịka nwoke ahụ mere. Ọ bịara, ị ga-abịa, ọ fere ofufe, ị ga-efe ofufe. Ọ kpọrọ ya onye nwaanyị, ị ga-akpọ ya onye nwaanyị. Mgbe ahụ ị ga-agwa ya, naanị uche gị ka m na-achọ. Ọ bụ na ị chọrọ, mgbe ị chọrọ uche nke onye nwaanyị, uche nke onye nwaanyị nke bụ nzọpụta gị, nke ọ bụ ka a tụgharịa gị, nke bụ ka enwoga gị, nke bụ ka a mụọ gị ọhụrụ. Ntụgharị ahụ ọ bụ nke gị n'abalị a n'aha Jizọs. Anyị anatala ozi dị ukwuu, ọ bụ nke dị ukwuu n'ezie. Dịka anyị na-eche n'oge gara aga, dịka anyị na-azọ ihere ụkwụ na ndụ ya, dịka adịghị agbaghara anyị agba n'ihi ihe ọjọọ ndị anyị mere.
ma gị hụ na ebere Chineke na ọnwụ iko Chineke bụ nke jitesiri anyị aka ike. Ya mere, na-agbanyeghị ihe ọbụla i mere n'ụbọchị taa, dịka ị na-echegharị na Kraịst ga-anabata gị. Ya bụ ihe atọ m chọrọ ka ị cheta dịka ị na-aṅa ntị, dịka ị na-aga n'iru na-aṅa ntị. Nke mbụ, Chineke bụ onye mere ka anyị nwee mmeri. Dịka Jizọs Kraịst nwụrụ n'obe Kalvarị, o mere ka anyị nwee mmeri. Nke abụọ bụ ọmịiko Chineke na-eme anyị ka anyị bụ ndị ga-aga njem baa na nchegharị. Ya eme ka nchegharị eme ka anyị na Chineke nọrọ n'udo. Nke atọ na-eme ka ebere Chineke na-abụ nke na-ejupụta na ndụ anyị. Ya eme ka ndụ anyị, oge anyị, ihe niile gbasara anyị nọrọ n'aka Chineke. Ya mere, enyi m, ṅaa ntị ugbu a wee nata ebere Chineke. Otu akụkọ a ka anyị na-ahụ na Mak isi mbụ. Ka m gụọrọ gị Mak ka ịhụ etu esi dee ya ebe ahụ. Oziọma Mak isi mbụ amaokwu nke 40. Na wee ndị ekpenta bịakwute Onyenwe anyị na-arịọ ya arịrịọ, na-egbu ikpere n'ala. Ọ sịghị ha, iwe dị m. Ha sịghị Chineke, iwe na-ewe anyị. Ha sịghị, anyị amaghị ihe mere o ji dị otu a. Gịnị mere o ji bụrụ anyị nwa? Enwere m ebumnobi dị mma, enwere m ọdịnihu dị mma, ma lee na m abụ m onye ngwaọrụ, abụ m onye mkpenta. Ọ dịghị ebe a ga-anabata m, ụlọ ọrụ maọbụ ụlọ akwụkwọ. Ọ dịghị onye ga-achọ ka ọ lụọ onye ekpenta. Gịnị mere Chineke ji mee ihe dị otu a? Ọ bụghị nke a ka ha mere. O nwere ndị mgbe ha na-abịakwute Chineke n'ekpere, ha na-enye mkpesa. Ekpere ha niile na-abụ ka ha katọọ Chineke, ka ha si gosi Chineke ihe ọ na-emetaghị. Ma nwoke a bịara gbuo ikpere n'ala na-arịọ ya, na-asị, ọ bụrụ na ịchọọ ịpụrụ ime ka m dị ọcha. Amaokwu nke 41. Ọ sị Jizọs wee nwụọ ọmịiko na-arụ ha. Ọ maara ọnọdụ gị, ọ maara iru uju gị, ọ maara nrịanrịa gị, ọ maara ihe na-agabiga, ọ maara ihe ndị dị n'iru gị, ọ maara ahụhụ na-agabiga site n'obi ebere nke o nwere bụ Onyenwe anyị. Ọ na-elekwasị gị anya n'abalị a. Ọ na-asị, mụ na gị so hụka ahụhụ, mụ na gị so bekwa akwa, mụ were ọnọdụ gị. O wee sị, n'obi ebere m ga-ewere mmehie gị, m ga-ewere iru uju gị, m ga-ewere nrịanrịa gị, m ga-ewere ya ma wetara gị ọgbụgbọ. Jizọs wee nwụọ ọmịiko na-arụ ya. O wee bikwasị ya, o wee setịpụ aka ya na-arụ ya, o wee metụ ya aka, mmetụ ka nke si n'igwe. O wee metụ ya aka, mmetụ ka nke si n'eluigwe. O wee metụ ya aka, mmetụ aka nke ọgwụgwọ nsọ. O wee metụ ya aka, mmetụ aka nke obi ebere. Ọ dịrị gị n'ụbọchị taa. Asị m na ọ bụ nke gị taa. O wee sị ya, ọ na-amasị m naanị mkpụrụ okwu abụọ ahụ. Anọ m achọ. Ọ gbanwebeghị okwu ndị ahụ kemgbe o ji wepụta okwu ndị gwa onye ekpenta okwu ndị ahụ. Kemgbe ọ kwuru okwu ahụ, nwere ọmịiko, obi ebere nye mmadụ niile. Ọ na-emetụ gị aka. Ọ na-asị, ọ na-amasị m, anọ m achọ ka eme ka ị dị ọcha, ka eme ka a gwọọ gị. Ọ sị ka a zọpụta gị, ọ sị ka a gbaghara gị. Mara onye ọbụ abụ na agba ochie na-asị, too Chineke n'ihi ọ dị mma, ebere ya bụ nke na-adị ruo mgbe ebighị ebi. Amen. Ịnọ n'ụlọ gị ya dịka iwe na-enwe gị, ya dịka Chineke adịghị agbaghara mmadụ. Taa ọ bụ asị, ihe a bụ ka eji mee gị ka ị nọrọ n'ebe dị anya, n'ebe eziokwu nọ. Kraịst nwụrụ maka gị, ọ nwụrụ maka mmehie gị. Biko jụ asị ahụ, nabata ọmịiko Kraịst, nabata ebere Kraịst, nabata amara Kraịst. Ugbu a wepụta obi gị, were obi gị nye Chineke, hapụrụ ya Chineke, hapụrụ ya Kraịst,
Kraịst na-agba ọsọ, Chineke na-agba ọsọ na-abịakwute gị napụta gị. Biko dịka ọ na-abịa, biko gbakụrụ ya, mee ka ọ napụta gị. Ọ bụrụ na ị kwere, biko soro m ugbu a kwuo ihe ndị a na-ekwu. Nna, ama m na ị maara m, tupu m amara onwe m ị maara m, tupu m amata onwe m enwere ọchịchọsi ike nke m na-achọsi ike maka eziokwu. Biko ana m ewere onwe m na-enye gị, a na-arapụ m, ana m ajụ ụzọ njọ m niile. Biko sachaa m, nye m obi ọhụrụ, nye m mmụọ ọhụrụ. Akpere m na Jizọs Kraịst nwụrụ ma bilie iji napụta m. Biko ana m anabata mgbaghara nke ị na-enye. Ya mere ugbu a, biko abụ m nwa gị, site ugbu a gaa n'iru. Ana m ekele gị n'ihi nzela ekpere m. Ana m asị dịka m rịọrọ nke a, nabata ya n'aha Jizọs. Amen. Amen. Onye Chineke anyị, onye ngozi niile si n'aka na-abịa. Biko ngozi a bụ nke si n'aka Chineke na-abịa. A na-ekele Nna, Ọkpara na Mmụọ Nsọ. Ugbu a, ị maara na Kraịst na-anapụta, ọ na-agwọ ọrịa, ọ na-anapụta mmadụ. Pastor Kumuyi ugbu a na-abata ka o wee mee ka ọṅụ gị wee zuo oke. Kraịst anaghị ajụ onye ọbụla nke bịara. Nna anyị na-ekele gị n'ihi mmụọ gị ikwu okwu nye mmadụ niile. Nara ekele maka ọkpụkpọ oku, maka nzọpụta, ọkpụkpọ oku maka mgbaghara, maka nchegharị. Nara ekele n'ihi na obi ebere gị anaghị ada. Ana m arịọ n'elu isi ndị niile ndị n'ebe a, ndị kụzoro n'onwe ha, ndị na-ele ihe onyonyo, ndị na-anụ ya site n'ekwentị, ndị jikọrọ, ndị na-anụ olu anyị, wee na-achọ obi ebere, na-achọ obi ọmịiko, na-achọ nzọpụta nke onye nwe anyị. Nye ha owuwe anya nke nzọpụta ha n'aha Jizọs. Kụjisie ike mmehie pụọ na ndụ ha. Mee ka ihe ndụdọ nke ọnwụnwa na nke mmehie ka ọ ghara ịdị ire n'aha Jizọs. Ka mmụọ gị gbara ha ma n'ime obi ha, na ha bụ ụmụ nke Chineke. Ka eluigwe ṅụrịa ọṅụ n'ihi ha niile n'otu n'otu. Ka ọṅụ nke mgbarịgba nke ọṅụ na-akụrụ n'obi niile. Anyị na-ekele gị onye nwe anyị na-ama n'ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Ihe ha gwara gị na apụghị ịgwọ gị ọrịa, dịka apụghị ịgwọ ọrịa ya n'ụbọchị nwoke ahụ, ma na-emecha gwọọ ekpenta ahụ. N'otu aka ahụ, a ga-agwọ gị mgbe ị nụrụ ememme n'ikpeazụ. Ị ga-atụle onwe gị, ọgwụgwọ nsọ ha adịworo gị. Ị ga-eweli otu aka gị elu, were aka nke ọzọ bikwasị onwe gị nna n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi obi ebere gị nke na-adịghị ada, ịhụnanya gị nke na-adịghị ada, ike gị nke na-adịghị ada, obi ebere gị nke na-adịghị ada, na ọgwụgwọ nsọ nke na-adịghị ada. Ana m eweta mmadụ niile kere arụ na-esighị ike, nke nwere ọrịa, mmadụ niile nke nwere nrịarịa, mmadụ niile nke nwere ihe mgbu, mmadụ niile nke nwere ọrịa nke na-apụghị ịgwọ agwọ. Ọ bụ ebe a, ọ bụ ebe ọzọ, ebe niile ha na n'ụlọ anyị. Ana m arịọ aka Kraịst nke dị ike, ọgwọ nsọ nke Chineke ka ọ dakwasị unu ugbu a n'aha Jizọs. Mmetụ aka nke Chineke dị n'arụ ugbu a. Mmetụ aka nke eluigwe dị n'arụ ugbu a. Mmetụ aka nke ọgwụ nsọ dị n'arụ ugbu a. Ana m arịọ onye nwe anyị site na agara isi ha ruo ọbụ ụkwụ ha, ka ọgwụ nsọ nke onye nwe anyị dakwasị ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ekpenta pụọ, ọrịa nke na-akpụkpọ ahụ pụọ, ihe ọtụtụ na akpịrị pụọ, ịkpụ isi ya pụọ, ọrịa kansa pụọ, ọrịa anya afọ ka agwọ gị, ụkwụ ọzịza pụọ, nrịarịa ọbụla bụ isi mgbaka
isi adịghị mma, m na-enye gị iwu ka isi ebe ahụ ka ị pụọ n'aha Jizọs. Onye nwe anyị, ebe ọbụla, ebe niile, gosi ikike gị, gwọọ mmadụ niile, nye ha akụkụ otuto nke ọgwụgwọ nsọ ha, akụkụ otuto nke nnapụta ha, akụkụ otuto nke ọgbụgbọ nye nsogbu niile n'aha Jizọs. Nara ekele onye nwe anyị, nara ekele onye nwe anyị, nara ekele onye nwe anyị. Emewo ya. Anyị arịọ n'aha Jizọs. Emewo ya. Tụlee onwe gị, ọla ebube ahụ na ebe ahụ nọ. If you've been walking the same old road for miles and miles, if you've been hearing the same old voice tell the same old lies, if you're trying to fill the same old holes inside, there's a better life. There's a better life. If you got pain, he's a pain taker. If you feel lost, he's a way maker. If you need freedom or saving, he's a prison shaking savior. If you got chains, he's a chain breaker. Oh yeah. We've all searched for the light of day in the dead of night. We've all found ourselves worn out from the same old fight. We've all run to things we know just ain't right. When there's a better life, amen, there's a better life. If you got pain, he's a pain taker. If you feel lost, he's a way maker. If you need freedom or saving, he's a prison shaking savior. You got chains, he's a chain breaker. Yeah, yeah, yeah. All right. If you believe it, if you receive it, if you can feel it, somebody testify. Go ahead, get your hands up, let's go. If you believe it, if you receive it, if you can feel it, somebody testify, testify. If you believe it, if you receive it, if you can feel it, somebody testify. Imeela dịka ị na-anọ ya na-agba nkeji isi nke taa. Ahụ mama ama na iwere onye agọziri agọzi. Ọ bụrụ na ị nwere onye wepụtara onwe gị iso Chineke taa, biko ọ bụrụ na ị nwere ọkụkọ ọgbanwe chọrọ ịkọpụta ihe Chineke nna mere gị, biko nọnyere anyị n'ọgbakọ ndị ezirịta ozi. N'ezie, kpọkwa isonyere anyị n'igwe nzirịta ozi anyị www.dclm.org/connect ka ị wee sonyere anyị. Anyị nwekwara ihe ndị ọzọ nwere ike inyere gị aka wulie gị elu dịka gị na Kraịst na-aga. Anyị ga-achọkwa ịnụ n'ebi site n'ọnụ gị dịka anyị na-eme. Ọ bụrụ na ị na-esonyere anyị, biko sonyekwe nzukọ ọbụla maara Kraịst ka ị wee soro ndị nke Kraịst keta oke na alaeze Chineke. Biko sonyere anyị, ọbụla ga-akpata anyị ịhụta gị ọzọ ebe ọbụla isi. Biko sonyere anyị n'ọgbakọ Crusade ọzọ nke na-abịa n'ihu. Daalụ.